Chineke ana m ekele n'igwe unu si wee cheta m m wee ficha m anya mmiri wee si m ebezina ebe zelusu no wee fu m ebe na-ere pure water n'isi were ọkpa na building were ọkpa na jee ebe niile na na-ere pure water ka m wee leta ego nnu o wee ruo ụnyaa unu wee ficha m anya mmiri wee si m ebezina na nsogbu m agụgo ekene dịrị family Zeus n'aha Jizọs ekene dịrị unu n'aha Jizọs ebe unu si cheta m ọma nkọ unu n'aka ọma nkọ family unu ọma nkọ ụmụ unu ọ ga-adịrị unu na mma n'aha Jizọs Jizọs Puto. amara m n'ụta ka Chineke dị Jizọs ji nwa wee ficha m anya mmiri. Chineke ekene dịrị gị, otuto dịrị gị, mma niile, ichisi niile, ibu niile niile. Chineke bụ atọ aka ịdị ọ dịka onye dịka gị, ihe ga-atọgbu ya dị ka mmanụ. Jehova bụ otu aka ịsatọ, ọ dịghị onye dịka gị, ihe ga-atọgbu ya dị ka mmanụ. Chineke nna iwe si n'ebe a na-awụfe afịa wee bunye nwa ogbenye elu, iwe si mbedobe iwe si m ebezina. Chineke ekene dịrị gị oto. Enwere m enwere m onye inye aka. Family Zeus wee si na m ga-abụ nwanne ha na ha ga-eficha m anya mmiri, na ha ama nkwezi ka akwa m dị otu a. Chineke infat ekene dịrị Zeus na family ya niile, dịrị aka niile ebe ha si, dịrị Zeus na ọmankọrọta ha na-akpọ, ọmankọrọta ụmụ ha, ọmankọrọta family ha, ọmankọrọta generation ha n'aha Jizọs. Chineke ekene dịrị gị, otuto dịrị gị, mma niile, ichisi niile, mbuli elu niile. Nna m ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị unu na mma. Nna nwokwu onye si m dadi, nwokwu onye siri m, onwere anybody gwara m anata m onye a na-ebe, onwere anybody gwara m na-asị anọ m na grand ebe a, grand ka m na-anọ steeti, grand ka m na-anọ. Chineke asị m nọọ ka m bịa n'otu a ka anyị okwuo unu Zeus family ndị na-abanyeli ya melụ na ebele ọ dịchakwuo n'afọ nọ na ịma na ụmụ nwaanyị laiki ego, nwaanyị niile nọ n'ụwa laikila ego and ụmụ nwaanyị abịala ịta ọfụ, ụmụ nwaanyị bịala olili. So ọ bụrụ na faflọ nke afali ọ na-abụrụ fawo because na ya nwa bụkwa ihe na-take care of the family. Ịghọtago nọ na ịma na o nwere ebe ọ gbalụ nwoke na nwaanyị, ihe nwoke ga na-ekpe ekpere bụ ya akọ ya n'aka, maka nwaanyị gote pure water n'ụlọ, ịma na ọ bụrụgo ya nwa na-azụ the family. So reaction ya n'ego ọ na-alụ di ya, ọrịa atịsi too much bụ alụ ya, maka ya nwa na onwe ọ dịkwuru ọlịa isi. Ọ sị ebe ọ bụ na ọ nwere ndị bụ fapụta na otufa bịa kọọ ya ọnụ bifo fa pụọ, ọ na-aga n'ụzọ, ọ bụ na nwoke aka ịtụ gị okwute aka agbagbugo m na Zeus family gbaalụ nụ biko. Woman adịchakwu na adịchara m na ahịa eche na m mba ana m enete di ma mụ na ya na-ebi n'udo, anyị na-ebi n'udo, ya da aka ya da anụ, onwere ife na-esela, adị m emegbu ya, onwere ihe m na-eme ya n'ọsọsọ na ọ dịrọ. Biko n'ụgbọala na-afụtana m otu ahụ, unu afụtana m otu ahụ biko. mana ịla ikele ego maka isi were ji abụọ m ihe niile na-eme for a reason, because n'anya fụkwa na isi sekpụ ntị bụkwa ya nwata ihe weta the grace. Ya nwaka mmiti n'ụzọ nye ya 100k ka ihe o mee o were 100k anwa bido lebe fio and ya nwa ada agba n'ilo na ọkwa emesịkwa o wee natakwa ya n'ụlọ. Ịghọtago nọ na ịma na ọ bụrụ na ọ dịrọ nwoke n'aka, nwaanyị aghọta ịga. Ịghọtago ọ dị neshọra ụmụ nwaanyị niile. Ama m na ide enyechali the man breathing space, mana ihe nchọ ka ịghọta bụ n'ọgwụ oke ka ọ na-ele ego ole ka ị na-eletekwa n'ọgwụ oke afọ, and ọ bụla ife niile ka ọ ga-alụ. Ụmụ nwaanyị unu ga na-erespekt di unu ma ọ bụrụ na onwe ka o si ka ọ dị gị n'aka.
ụzọ m na-esi biko gbalụ onye ọbụla afụtazi na moto ahụ jụọ moto ahụ eche na ndụ bikonu ekweghadị m na alụla bikonu gbalụnụ ụzọ ọbụla nsi emeghe biko gbalụnụ igbo niile ndị Zeus family niile biko gbalụnụ iwe unu adịzi n'ọkụ ebe m adịrọ m otu ahụ eche na moto bikonu ayọ ka m na-ayọzi unu gbalụ m n'aha Jizọs. Ihe niile na-emefu erisi efu na that 1 million something nji iwe wee pụọ ọya nwata ihe bute dị keke efu na ọkachisi ọgwụ osisi ya gazi n'ọka ndị a na otu anụnwa maka ụmụ nwaanyị alaiki ga-ebu akpọrọ ụmụnwaanyị sikwa na ọka ndị ọsọpọtụ ya so that ihe ewepụ ndị ga anya na keke ya maka ọkeke ya. God bless you, sir. Zeus family, God bless you now. Oh, God bless you, sir. God bless you, sir. You will have support too. Yes, sir. God bless you. But the last thing I put on Zeus family. Oh, Jacob, swear from Nanya. Jesus. Zeus family otaki si futamnanya mo wenye nemwe yonyanya mega musana pamunara nere pyowaka megari Zeus family wesi uma iga edukwa na gwozo iga edukwa ko nyara ozo ekene duru n'otito duru mama nini chisi niile ọ gaghị akọla tupu ụmụnụ na-akpa ha Zeus ekene dịrị gị ejidikwa wee pichie ma na-ebiri gị ụwa akọgbụgba m na ndụ Chineke yara m ihe pensi Thank you, Dad. Thank you. Hi. You just need a million. I'm Hey, okay, that's good. Hey, Jesus. Zeus family ekele dị unu n'aha Jizọs. Chineke otu adịghị. Mana ya nwa nọrọ social media o fili na Zeus family na anyị ihe dị ka ebe 10 ma 20 ọmọrọ na squad onye ka m bụzi Zeus family otakunu si fụ m n'anya unu afụka ebe unu si weta ego a mmaji kwuru mmaji double upon double ọma nkọnatunu na unu ama ụmụ unu generation unu niile aka niile wetere ego akụ unu niile la Zeus family niile unu chala ọ ga-adịrị unu na mma n'aha Jizọs. Ọ ga-adịrị unu na mma ọnwa dị mma. Can I offer my
Yes, so supplement actually a Daniel Piego piano. You man, I did have a look at your yes, hey, she didn't know. I'm always, I'm here, I'm use the money. Hey, no, Papa, Obu Macama. Imam kiss him, or which another way, or which you will pay for that. Can you see? I tell them to go back to Baba, more even known as the call about. Come over there now, hey, Jesus. About 100 times. Mwana had only 2 times in a day. Manaketa may visit 3 times. Hey, Jesus! Jesus! Tina Kabu, your mother. Tina Kabu, mother. Otokuni Babu, mother. Obloka madu seche ka chukusi eche o. Mwana hafu near it once in a day. Can they visit 3 times? At least 4 times. Zeus, I'm very hot. I'll collect him of more. Fupanum Nana John Wam down to 2. In fact, okay, let me tell you. Hey, she's naked. Hey, what's up? Instead of the blue power, go get what on you. Maybe I'll take them. I'm going to go to one million to be able to go to one family to the Acatonia. Oh, yeah, I look at them now, but where for Keka will money, where's or now local anything? Keke but I bem. No, what is all that is Keke but I bem on what on the road. Muma Dutra, Muma Bunas, Nampona, Kake but I bem. It is so now lock it so they would the man will as if in a Zeus number. Number time will Kaka about Zeus carry go to Kaka. Once he has the baby, no. Gaffa number Kaka, Gaffa Namama go Kaka keep him. Gaffa Namama go Kaka no one. I will join. That's maybe I am. You cannot do what to do. Zeus family. Uno want them forever and ever. Uno want them on town is to them. I want to say, I should kick his canvas. Amen. Yes, sir. Yes, sir. You're not a man. Uno man and wife for why. But they're quite easy. But I can now. Makawai, but Galia Tao. Why need it like it? I mean, with the quality. Okay, now, what I could have been now. Some back I could have been with some much promo. When they can acquire family. Zeus need a coca. Zeus need a coca. Oh, you go anyway, she's a little like this. Okachikawa.